Udo, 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 udo. Ndị Igbo mma mma nọ, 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 ndị Igbo nọ nọkwa n'ụlọ ya. Registrieren Sie sich für das neue Elvis Preferred Treueprogramm und sichern Sie sich 10% auf jede Anmeldung. Elvis Preferred ist kostenfrei mit Ndị Igbo Vorteilen ab dem ersten Tag. nọ nọkwa n'ụlọ ya. Ndị Igbo ndewo nọ, ndị Igbo ndewo nọ, Igbo ya dịkwuru m na mma, nke onye na-eme ya dịrị ya na mma. Ndị Igbo ndewo nọ, ndị Igbo ndewo nọ. Ndị Igbo ndewo nọ, ndị Igbo ekelele m ụnụ, adịkwara ndị Igbo na mma. Ala Igbo anyị na-agba aghara aghara, ala Igbo anyị na-agba aghara aghara, ala Igbo efuone, ala Igbo efuone. Anyị ekwuru n'ihi na nwatakịrị nyụrụ nshi n'ime mmiri, anyị ewere ma mmiri ma bọket ma nwatakịrị pafuo ha n'ezi. Ala Igbo na-agbazi aghara. Ndị Igbo ekelele m ụnụ. Ụbọchị taa wụ 25th of December 2024. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Profatna. Ndị Igbo ekelene m ụnụ, ekelene m ụnụ. Ala Igbo anyị efuone, ala Igbo na-agbazi ghara aghara, ala Igbo efuone. Ekelene m great and mighty Chukwu maka ihe ọma niile na-eme n'ala Igbo anyị. Kelenekwene m great and mighty Chukwu maka afọ a na ha abịala na njedebe. And ekelene m ndị Igbo anyị ndị dị ndụ. But agaghị m echefu ichetara nnọ na ala Igbo na-agba aghara aghara. Otu mụ na gị na-ekwu okwu a, enwere ụmụnna anyị ndị si mba lọta ụlọ. Enwere ndị si mba dị iche iche lọta ụlọ. Enwere ndị si ala bekee lọta. Enwere ndị si some African countries lọta ụlọ. And there are some possibilities that ọwụ ha niile ga-alaghachi ebe ha si lọta. Ọwụ na-agaghị alaghachi maka ihi na eji ihe ego ịlaghachi. Ọ na ndị omekome, ndị mpụ might disrupt the activities. And ihe awụ ihe ọjọọ jọrọ njọ jọgburu onwe. Na ndị Igbo si na ha na-eme ndọrọndọrọ ịnwere onwe, ya awụzie kpafu ọbara nwanne ha, ya awụzie ịtụrụ nwanne ha jere. Otu mụ na gị na-ekwu, enwere some families si na-eti otiti, na enwere na members ha, na enwere relatives ha
ndị oshi ndị omekome kidnapụrụ. And one thing ị ga-aghọta wụ na enwere ndị iro buru ibu n'ala Igbo. Ọ bụghị naanị ndị iro ndị oshi a na-akpọ ndị so-called freedom fighters. Na chọọchị ọbụla ị ga-eje n'ụbọchị taa, ihe a ga na-ekwu okwu sub messages against ndọrọndọrọ nwere onwe nọ n'ala Igbo. Because this idiot so say na how freedom fighters ewere n'onwe ha nye n'aka all these bastards say na how priests and pastors na Biafran land, and they will cash in. I challenge you, watch all the messages most of the prominent churches enwere n'ala Igbo gburugburu. Ihe a ga-ekwu okwu ya wụ insecurity, and the insecurity ihe ga-awụ against ndọrọndọrọ nwere onwe n'ala Igbo. Ekwughị ihe maka ihi na enwere insecurity, ekwughị ihe maka ihi na achọ ha ka ndị Igbo nwere onwe, because e feel na ndị Igbo nwere onwe na religion ha ga-lose, and that is a fact. A ga-lose. Ka m hapụ religion, ọdọ onye the spokesperson of the great and mighty Chukwu, the God of the Igbo people. Ọwụhụkwa arụ ndị ọcha butere n'anyị. Ọwụhụkwa onye ha si akpọgburu n'elu obe. Onye akpọgburu n'elu obe has nothing to do with the great and mighty Chukwu. Great and mighty Chukwu wụ mmụọ anyị nwere n'ala anyị tupu ndị ọcha abịa n'ala anyị. Anyị enwene Chukwu before ndị ọcha abịa n'ala anyị. Anyị akpọmana ya Chukwu before ndị ọcha abịa n'ala anyị. Chukwu azawụla anyị oku before ndị ọcha abịa n'ala anyị. So elezi ihe ha butere n'anyị. Ihe ha butere wa arụ, and arụ ga-ala n'ala Igbo anyị. N'ụbọchị taa ka m gaa maka ihe nkwobịa. Ọ na enwere ndị oshi na mpụ, ndị omekome hijackri IPOB, hijackri the cause of Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Asị m na aga m na-ekwu okwu gbasara Nnamdi Kanu again maka o nwere some relatives Nnamdi Kanu joined ndị iro. So maka ihi ya chọzi m ịdị na-ekwu okwu gbasara Nnamdi Kanu, because a particular person related to Nnamdi Kanu join and all those idiots na DOS. Ndị na-agba Nnamdi Kanu ụkwụ, ndị na-agba Nnamdi Ezebiro ụkwụ, one efulefu a join ya. So bana m uru ịdị na-ekwu okwu gbasara Nnamdi Kanu every time, because somebody that's supposed to know better joining ndị iro. So why should I be talking about it? But as the Biafran spiritual leader, aga m na-ekwu okwu ndọrọndọrọ inwere onwe n'ala Igbo. You have to understand now, a lot of things change na ihe gbasara ndọrọndọrọ inwere onwe n'ala Igbo. Ile anya before ihe nwere wu Nnamdi Ezebiro na Uche Mefo na-enwecha onweghị members, maybe only can maybe 20 or 30 members, but also when among the people that speaks for our people. And the eleven on the other side, they want Mazo Wazirike, with a large members of followers. But Ubua, as I speak, Maki the negligence of Chikedozium, Maki that they fulefu, and about Chikedozium, or many catapult or Simon Epa to the highest place of Ndorondrim. So Simon Epa has now become among those that leads our people, among those that speaks for our people. You can't beat that. Simon Epa has been catapulted to the highest place. You can't beat that. Mokoma moko John.
you have to understand that among ha na-eme ndọrọndọrọ nwere onwe nọ n'ala Igbo anyị, ha niile nwanne m. Simon Ekpa nwanne m, ya dịrị ya na mma. Uche Mefo nwanne m, ya dịrị ya na mma. Ụwazurike nwanne m, ya dịrị ya na mma. Nnamdi Ezebino Wogom ụkwa nwanne m, ya dịrị ya na mma. But yari onye ọbụla ndị mkpọrọ aha, mmadụ anọ mkpọrọ aha, onye ọbụla aka ya nọ na ịkwafu ọbara kidnapping enwere n'ala Igbo na South East, onye ọbụla aka ya nọ na ịkwafu ọbara, ịtụrụ ndị Igbo, ikidnap ndị Igbo, aka m anọghị ya. That person, you are on your own. Maka ndị Igbo ekpesighị igbu ndị ha kpesịrị protect, and as I speak, that is the case. It is the case now. Na this idiot na-ekwu okwu ndọrọndọrọ nwere onwe n'ala Biafra, most of them na-akpafuzi ọbara ndị Igbo, na-egbu ọchụ, na-atụrụ ndị Igbo jere nana ego. Some of them na-ewere ndị Igbo kpafuo ọbara ha, nanakwa ego, still kpafuo ọbara ha. Some na-destroy properties ndị Igbo n'ala Igbo gburugburu. Ihe ọjọọ jọrọ njọ na ndị Igbo, instead ime ndọrọndọrọ nwere onwe, ndị Igbo na-akpafusi ọbara nwanne ha. Onwe ihe mere na ya na-aga enwe more than 10 or 20 people as I speak today nọ n'aka all these ndị ocean si na ha wụ freedom fighters. A ga-enwere n'onye a ga-eje tọrọ, a ga-enwere n'onye achọghị ije napụ ya ego. A hapụziri ha ndọrọndọrọ nwere onwe ya, wụzie ikidnapụ ndị Igbo. Ọwụhụ na a na-eje kidnapụ ndị nọ n'ugwu na ndị ofe mmanụ, ndị a na ha atụrụ ndị Igbo ụmụnne ha. Ihe a na-atụrụ ọwụ ụmụnne ha ka ha na-ere. Ihe ha awụhụ ndọrọndọrọ nwere onwe, nnọwụ ndị oshi. All those freedom fighters n'ala Igbo na-atụrụ ndị Igbo, nnọwụ ndị oshi, ndị ọjọọ, jọrọ njọ. Chukwu ndị Igbo ga-achịli n'ụkwụ abụọ elu. Nga ọbụla nọ no Chukwu ga-ewere ahụrụ ya smoke no out. The great and mighty Chukwu will smoke all those criminals and bandits in Biafra land parading themselves as freedom fighters, but they are kidnappers. Great Chukwu will smoke you out of the land. Chineke ga-akpọ n'ọkụ maka na ndị oshi. And ana m akpọ ka ụmụnna anyị n'ala bekee na-akụrụ na these boys aka, na-atụrụ na ha ego. Yari onye ọbụla ị na-enye ego na Biafran land, enwe any group ị na-asọpọtụ financially na Biafran land, leekwe ihe ha na-eme. Make ekwe sure na ịma ihe ha na-eme. Make ekwe sure na ndị ha na-eje tụrụ ụmụ Chukwu. Make ekwe sure na anaghị eje tụrụ ndị Igbo. Make ekwe sure na anaghị eje gide ụmụ agbọghọbịa n'ime ọhịa na-emebisi ha. Make ekwe sure na anaghị eje kwuru ụmụ nwaanyị ishikpe, ụmụ nwaanyị na-enweghị di, na-emebisi ihe ha nwere n'ime ahịa. Maka ha ebe akwa begara Chukwu ga-anụ olu ha. Nga ọbụla nọ n'ala bekee, Chukwu ga-achọ gị abịa. Nga nnọ ha na-atụrụ na odozu ndị oshi si na ha wụ freedom fighters na Biafran land ego, nọ na-atụrụ na ha ego ha na-eji na-akpafu ọbara n'ala Igbo. Chukwu ga-akpọ nna ọkụ n'otu. Chukwu ga-akpọ nna ọkụ.
ya wụrụ na anyị meme ndọrọndọrọ nwere onwe anyị ememebe ndọrọndọrọ nwere onwe ihe anyị na-eme na-awụ ịgba egbe ọnụ inwere onwe. So agbama egbe ọnụ inwere onwe ekwesịghị ịkpafu ọbara, ekwesịghị ikidnapụ ndị Igbo, ekwesịghị ịdị na-anapụ ndị Igbo ego, ekwesịghị ịdị na-emebi properties ndị Igbo, ekwesịghị ịdị na-destroy activities in Biafran land. Every Monday a na-destroy lives and property in Biafran land. Onye ọbụla na-eme iwu onye oshi wepụ n'aka maka Chukwu, great Chukwu m ji ọfọ ya. Great Chukwu wụ the spokesperson of the great and mighty Chukwu. Ọ ga-achịli n'ụkwụ abụọ elu ebe ọbụla nọ n'ime ohia ọbụla nnu zoro n'ụlọ ashawo ọbụla nọ a ga-esmoke nọ out very soon a ga-esmoke nọ out maka nna emegezi ndọrọndọrọ nwere onwe ihe nọ na-akpafu ọbara ndị Igbo. Ọbara na-awụ everywhere from Umuahia to Owerri, from Owerri to Enugu, from Enugu to Bayelsa, from Bayelsa to Prakot, from Prakot. Ala Igbo na-agba aghara dị na-agba m na nọ na-eme ndọrọndọrọ nwere onwe. Ememe ndọrọndọrọ nwere onwe jekwuru ndị iro anyị na ha ndewu ndị iro anyị. Ọwụhụ ụmụnna anyị nọ n'ime ahịa, ọwụhụ ụmụnna anyị nọ n'ime ahịa Chineke. Ala efuone, ala Igbo na-agbazi aghara, ala Igbo na-agba aghara. Ihe ọjọọ jọrọ njọ na ndị Igbo ga na-atụrụ nwanne ha. As I speak, obi adịghị mma, gị na-aṅụrị that hey na anyị na ha achụpụla ndị zoo. No, ịchụpụga ndị zoo, ihe chụpụga ụmụnne gị na ụmụnna gị na-ala ndị dị ndụ. Ọbara ị na-akpafu ọbara ndị Igbo, ụmụ Chukwu, ụmụ Amadioha, ụmụ Kamal Ọzụzụ, ụmụ Udo, ụmụ Igbekala, ndị ụmụ Chukwu ka ị na-akpafu ọbara ha n'ala Igbo. Gị na-ekle mụ na ị na-eme ndọrọndọrọ nwere onwe. And lee m agwa ha gị ọnụ, ndị Igbo ebidobe ndọrọndọrọ nwere onwe. Enwebe mgbe e declare na ndị Igbo ememene ndọrọndọrọ nwere onwe. So these idiots na parade themselves na Biafra abịala, ọ bụrụ na ezughị oke. Biafra abịa, ele steeti na ala Biafra, flag Biafra na fly na the capital. Ọ bịabe, Biafra ga-enwere onwe, Biafra ga-abịa, but ego rube. Oge erube mgbe anyị ga-enwere onwe, bute oge erube. A sị na ọtụtụ achọghị m ikwu ọtụtụ okwu, ma oji m nwere eji eneme. Chukwu si mgba nnọ ha na-atụrụ na ndị oshi na Biafran land ego. Ha na-akpafushi ọbara ndị Igbo, na-ekidnapụ ụmụ Igbo. Chukwu si na ya ga-ake na nnọ stọd nga nnọ ha. Ngị ka m na-agwa gị, ọ gị ka m na-ekwu. Chukwu ga-ake na gị stọd nga ọbụla ị nọ all around the world. Chukwu ga-ake na gị stọd. Ya wụrụ na alụm n'ọgụ, ya wụrụ na anyị alụm n'ọgụ, nke hụ ihe dị iche. And ọgụ anyị ga-alụ awụhụ na ndị Igbo ga na-alụrịkọ ọgụ. Ọgụ anyị ga-awụ na anyị na ndị na-achọghị ka anyị nwere onwe anyị na ha ga-alụ ọgụ. Bute oge erube. Elezi ihe mere ndị Igbo ji wụrụzie ha na naanị ha na-anwụ every week, every day. Na naanị property ndị Igbo ka a na-edestroy n'ala Igbo. Having said that, amam na most of the violence in Biafran land are carried out by the
are called political violence, which some politicians swore that they will not allow the governor of Imo State to have peace. And they are creating instability in Biafran land. I understand that. But still, there are some criminals and bandits that are parading in the bush, and they will come out with a one otu egbe double barrel egbe gbalie elu ha gbalie elu ndị amị ndị Awụsa achụrụ ha jee na village ihu gbuchie ndị nọ na village. Ọ gịnị mere nna ga-ewere ọgụ jee na ebe na-enwe ndị nọ ya ni nno jee lụsa ndị iro ọgụ na-eje ebe na-enwe ndị ya na-eje nọ so that ha chi bịa ba n'ọgụ ha bịa ebe ha ebe a na-enweghị civilians a ga-egbu. Ọ gịnị mere civilians ga-eji wụrụ ndị ga na-ata ahụhụ maka ihe all these activities na-eme n'ala Igbo for the past 2 years? Let it come to an end. This insecurity in Southeast must come to an end. Let it come to an end today, because the citizens of the Southeast, ndị Igbo, ndị na-ata ahụhụ. Ụmụ nwanyị na-enweghị di ndị na-ata ahụhụ, ụmụaka na-enweghị nna ndị na-ata ahụhụ, ndị ogbenye na ndị ọnụ ntụ, ụmụ na-enweghị ihe ka o jidere ha ndị na-ata ahụhụ n'ala Igbo maka ihe so-called ndọrọndọrọ inwere onwe. Ala Igbo efuwene. Ana m akọlụ ndị ọbụla, onye ọbụla si na ya onye IPOB, onye ọbụla si na ya na-eme ndọrọndọrọ inwere onwe maka ihe Nnamdi Ezebiro, ya wụ na aka gị nọ na ọchụ ọbara na-akpafu na Biafran land. Kwụsị. Ekelene m nnọọ. As the Biafran spiritual leader, asị m ka ọ dịrị na ụwa zuru ike na mma. As the Biafran spiritual leader, asị m ka ọ dịrị na Uche Mefo na mma. As the Biafran spiritual leader, asị m ka ọ dịrị na Simon Ikpa na mma. As the Biafran spiritual leader, asị m ka ọ dịrị na Nnamdi Ezebiro Kanu, ka ọ dịrị ya na mma. But onye n'ime ha aka ya nọ na ọgba aghara ya enwere na Biafran land n'ala Igbo, ọbara ndị a na-akpafu n'ala Igbo, kidnapping ndị a na-eme n'ala Igbo, enwe onye n'ime ha aka ya nọ ya, you are wrong. Aka m anọghị ya. Ị ga-eji isi gị buru ya. Chukwu ekuliene maka ọbara na-akpafu n'ala Igbo anyị. Ọ dịla too much. Kwụsịnụ. This is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Onweburu ihe m chọrọ ikwu, one advert maka ihe ọzọ m chọrọ ikwu, but achọrọ m itinye na ihe because ihe a nwunye ozi the important. Maybe I may on a different time.